Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ unu akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu mgbe ruru n'obodo Amaụmara dịka otu nwa okorobịa aha ya bụ Ezedike topụtara ihe e ji nwoke eme ma gwa nna ya na ya chọrọ ịlụ nwaanyị. Nna ya jụrụ ya obodo nwata nwaanyị ahụ si. Ọ gwara nna ya na ọ bụ Ụmụohi nke dị n'Ọkịja. Mana nna Ezedike gbarụrụ ihu ma fufee n'isi. Ọ gwara nwa ya nwoke na ya agaghị agwa ya onye ọ ga-alụ mana ọ ga-akọrọ ya akụkọ ihe mere ndị obodo ha na-anaghị ekwe alụ nwaanyị n'obodo Ụmụohi nke dị n'Ọkịja. Ezedike wee mepee ntị ya nke ọma iji nụ akụkọ ahụ. Nna ya wee sị, ọtụtụ afọ ndị gara aga ka ụmụnne di otu nwaanyị isi mkpe chụpụrụ nwaanyị ahụ pụọ n'ụlọ di ya nwụrụ anwụ. Dịka nwaanyị a na-enweghị ebe ọ ga-agbaga ma ọ bụ dina, ọ nọrọ na-akpagharị dịka atụrụ na-enweghị onye nche ruokwa mgbe o rutere Ụmụohi. N'ike ọgwụgwụ na nkụda mmụọ, ọ rịọrọ ndị obodo Ụmụohi ka ha nye ya ebe o nwere ike idina. Ha enyeghị ya naanị ebe ọ ga-anọ zuo ike, ha nyere ya ụlọ. Ma ihe ha na-amaghị bụ na nwaanyị ahụ abụghị mmadụ nkịtị, o nwere ike pụrụ iche. Tupu ọnwụ ya, o kwupụrụ ụfọdụ okwu dị ike. Nke mbụ, na o nweghị nwaanyị a mụrụ n'Ụmụohi nke a ga-emegbu n'ebe ndị di ya ma ọlị. Nke abụọ, nakwa na ebe ọ bụla a lụrụ nwa nwaanyị Ụmụohi, ya bụrụ na a malite imegbu ya ma ọ bụ iyija ndụ ya, otu nnukwu eke ga-apụta ichegide ma chebe ya. Oge o kwuchara nke a, nwaanyị isi mkpe anwụghị ọnwụ dịka ndị ọzọ si anwụ. O nwogharịrị ma bụrụ nnukwu eke wee kpụba n'ime mmiri dị n'ụzọ awara awa Owerri gawa Ọnịcha. Ruokwa taa, a ka na-anụ ụfọdụ akụkọ na eke na-apụta otu ntabi anya ebe ọ bụla na-emenye nwa Ụmụohi ọnụ n'ebe di ya, nke na-eme ka ndị mmadụ rie mbọmbọ. N'ihi nke a, ọtụtụ obodo anaghị ekwe ịlụ nwaanyị sitere n'obodo ahụ. N'obodo Ụmụohi, igbu eke bụ nsọ ala. Ya bụrụ na mmadụ eme nke ahụ na mberede, ọ ga-akwa ozu ya nke ọma dịka mmadụ. Ọ ga-eji akwa ọcha, igbe ozu, ọjị Igbo, nzu ọcha na ọtụtụ ihe ndị ọzọ wee kwa ozu ya. Ya bụrụ na ọ kwaghị ozu ya nke ọma, ọ pụrụ izute ihe ike nke dị ka ọrịa ma ọ bụ ndị obodo achụpụ onye dị otu ahụ pụọ n'obodo ha kpamkpam. O chi m! E nwere ụfọdụ akụkọ ndị a nụrụ na ya bụrụ na eke ataa nwa afọ Ọkịja n'amaghị ama, o nweghị ihe nke ahụ ga-arụpụta. Onye ahụ na-agara onwe ya na-enweghị mmerụ ọ bụla. Nwa m Ezedike, ị ka chọrọ ịlụ nwata nwaanyị ahụ? Ezedike zaghachiri nna ya na ya ga-aga n'ihu ịlụ nwata nwaanyị ahụ sitere Ọkịja n'ihi na o nweghị mgbe ya na-atụ alo imegbu maọbụ iyija nwunye ya. Nna Ezedike wee nye ya ngọzi ya dịka nna. Ndị okenye na-ekwu sị, egbe bere ugo ebere, nke sị ibe ya ebena, nku kwaa ya. Mkpụrụ nkwụ ga-amụpụta mmanụ nkwụ naanị mgbe ọ gabigara n'ọkụ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa. Chineke gọzie gị. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.